Gọọmenti steeti bụ Anambra eguzobego amụma ọrụ nke akpọrọ Solutions Lens Platform ma bụrụkwa nnukwute ọnọdụ bụ nke eji nkànaụzụ wee na-ahazi nke a chọrọ mma iji wee kwalite imeghe ya anya oye ezi nkọwa yanakwazi ụmụ amaala steeti a isonye na ọchịchị. Queen Anambra ga-ewetara gị akụkọ a n'uso. Kọmishọna na-ahụ maka mmefu ego nakwa mgbakọ Maazị Chiamaka Nnake kwuru na ha na-ewube ya bụ Solution Lens iji gosipụta nkwenye ha kwenyere na ọchịchị ighe anya oghe nakwa nke nwere ezi ngụkọ. N'okwu nke ha, Kọmishọna ahụ maka mgbasa ozi Dr. Law Mefọ nakwa onye Managing Director nke ya bụ ụlọ ọrụ ICT Maazị Fred Agbata kọwara Solution Lens dịka nke ga-eme ka ndị Anambra na-esonyere ọrụ gọọmenti na-aga n'ebe dị iche iche, bụkwara etu ndị Anambra si gaa na-ekwu ka o si dịrị ha n'ọrụ gọọmenti na-arụ n'obodo, bụ amụma nke Gọvanọ Soludo iji wepụta teknụzụ ka ọ dị ebe niile. Ihe ndị pụtara ihe na ya bụ Solution Lens bụ otu njikọ hub maka gọọmenti yanakwa ebe ndị ọrụ gọọmenti nakwa ndị mmadụ ga na-akparịta ụka, nke bụ ebumnobi Soludo ịhụ na emere ka obodo a bụrụ ebe ihe mmụta ọgbara ọhụụ makwa gọọmenti ghe anya oghe.